ehihie ọma na ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu Oraifite Nwadama. Anyị na-akpụ arụ na Oraifite. Ihe m chọrọ ka m kọwaa n'ụbọchị taata bụ agwụ part 2. Gịnị bụ agwụ? Agwụ bụ ihe ndị ụka ọbịa kọwalụ. Ihe ị ga-ejikọta ihe a na-akpọ agwụ bụ na agwụ bụ mmụọ na onyinye amara mmadụ ji wee bịa ụwa. Ọ bụrụ na mmadụ achịkọtara ihe gbasara mmụọ na ndị nyere eso, ezumezu mmụọ nyere eso, ọ na-akpasasịrị mmadụ ihe. Ọnya ka eji ekwu okwu gbasara ịlụ agwụ. Gịnị bụ ịlụ agwụ n'ala Igbo? Ịlụ agwụ bụ to coordinate, for easy coordination. Ịkpọkọta ụmụ ezumezu mmụọ niile nyere mmadụ so wee bịa ụwa, ijikọta ha ọnụ wee nye ha direction. Now, ọ bụrụ na agwụ, mmadụ bụ onye agwụ, ihe ọ pụtara bụ na mmadụ bụ onye nwere call. Ọtụtụ ndị mmadụ nwere ike ịfụ na onye a na-alụ n'ụdị pastọ ma na onye a na-alụ n'ụzọ dibịa ọdịnala. Ihe niile a bụ ndị nwere call. Mana ịchịkọta agwụ ọnụ, i wee nwee ike malụ direction ebe ị ga-eje. Enwere ụdị agwụ dị iche iche. Example, mma amụọ ụfọdụ ihe atụ, ọmụmatụ ụfọdụ one ma one ka ị wee ghọta ihe a na-ekwu ma ọ bụ ihe bụ agwụ. Enwere agwụ mmiri, enwere agwụ enu ana, enwere agwụ ọfịa, enwere agwụ dị iche iche. Oke, enwere agwụ nka na ụzụ. Agwụ nka na ụzụ bụ agwụ bụ ya bụ na mmadụ nwere ike ide develop modern technology. Agwụ na-enyere onye aka, na-enye onye anwa nghọta, inspiration, how to do ụfọdụ ihe dị etu a. Ọnya bụ agwụ. Mana ịchịkọta agwụ anwa bụ agwụ na agwụ na-enye gị nsogbu. O nwere ihe a na-akpọ ekwem agwụ. Ihe na-enye nsogbu bụ na m ekwere ekwe, na m aya eme eme. Ọnya bụ ihe na-enye nsogbu. Mana mmadụ nwere ike isi agwụ na-enye nsogbu na-ekwe m na mma arụ ya. And nke bụ eziokwu, one surprise thing bụ na agwụ na-eweta ego eji arụ ya. Ọ bụrụ na agwụ na-enye gị nsogbu, ihe ị nidiri ime ewu ịwapụ ọjị wee mee ekwe m agwụ, wee gwa agwụ na ikwetago na ya arụ ọrụ a, ma ya biko ya jite ego a ga-eji wee lụ ya bụ ọrụ. Nke bụ eziokwu na ọwụ na ime ihe ndị dị etu a, utu obi gị niile, agwụ ga-eweta ego ị ga-eji wee lụ ya. I'm a living witness. Unless ma ọwụ na ijiri ezigbo obi wee na-ekwe nkwa, na-ekweta na ị ga-alụ ya bụ ọrụ. Agwụ na-enye gị nsogbu, wee were akwa ọkụkọ Igbo wee zie n'anya, wee zegoro ya iwe. Izecha ya iwe, ime ihe a na-akpọ ekwe m agwụ. Imechi ya ekwe m agwụ, ịgwazie agwụ na ọ bụrụ na o weta ego na ị ga-arụ ya bụ agwụ. Nke bụ eziokwu na ha ga-ewetara gị ego. Agwụ bụ onyinye amara Chineke. Ọnya bụ onyinye nke mmụọ nsọ. Aka m bụkwa onye nke gị Ugochi Tubelu. Ọ bụrụ na onwe ajụjụ ọbụla ma ọ bụ ihe ọbụla na-agbagwoju gị anya n'ọdịnala Igbo, ma ọ bụ na ị chọrọ ịgba afa, ma ọ bụ na o nwere ihe ịghọtara gbasara agwụ, chaatị na WhatsApp 08057837672 Ugochi Tubelu Oraifite. Ihe ejikwa afọ a wee chọta na Facebook. Daalụnụ. A sị nke ihe ọma merụ nwoke merụ nwaanyị. Onye si na ihe anyị na-eme agaghị enwe isi, a sị nsị were isi onye agbụrụ tinye ya ka o nwee isi ise.